Maka aja ana m biri onye ka na ana ọ dị ụzọ na Ngawa. Aja ana na ana m biri taa, ọ bụ taa ka o bidoro. Ibiri onye a, ibiri onye? Okonkwo. Okeke Nwankwọ. Bọ ọ karịgo 30 years. Agha niile ibe njem a na ibe a bụ eziokwu bụ agha niile e buru na ndị big man na ndị ụmụazị sịmabịazi n'ebe a mmụọ na ọ na-atakịba onye ọ nọ na ụwarị n'aka nwatakịrị nwanne nna ya buru ya n'ọnwa nwetụtụ tokwuru nwee ndidi. Mgbe ka a bịara ebe a, o nwere onye ndị eze a na-asụrụ bịa chi Igbo Ukwu were bịa ebe a abịa Emeka. Ukwu. Ebuli ya. Ekenga na Igbo Ukwu. Wee tụọ nke ọdụ obodo. Yes. Ọ kọdụrụ ama mana na egwu omenala o nwere ka ọ na-adị, ọ na esi ike ike, ọ na-esi bụ mmadụ amaghị isi ya. Ndị mmadụ amaghị isi ya siri ike. Igwe na anapụ apụ igwe chiga na-ebu anaba ogbu ọgụ evuru m ana. Mere iji were evu ine mmadụ ana. Ee, So dịka so adị ya mma ọdụ mmụọ ka a na-atụ ya. Ọdụ mmụọ. Ka ọ dị mmadụ. Were mmanụ. Etinye m egbu. Ọ ibe ọ bụ. So Emeka Iro. Eze ana. Eze ana. Na Igbo Ukwu. Nwụrụ akụ. Akụ. Kwụ n'ihu. Akụ kwụ n'ihu. Ntị ya dị mma, mmetụta ya dị mma. Ọ ibe Ebe ọ akpọrọ m bụ. akpọ n'ọrụ a nghọta mbịa. That's why m ji emeri ndị mmadụ free. Aghọta onye agaghị ya n'aka m ọ tọrọ atọ. Free a na-emeri ndị mmadụ, a na-eme acha dị. Mmụọ nwa na ya gbago ume. A na-emeghe ihe arụ ịma. Na ndị a na-eche m ka m sitụrụ ndị ọzọ. Oke. Ee, na ha achọghị na anụmọdụ mee ka m sitụrụ ndị ọzọ. Ọdụ mmụọ ka ọ dị mmadụ. Ee, Anyị ekene egbu gị. nwe ọzọ nnọọ. Ọ na obugu ka anyị nọ today. Taa bụ nnukwu ụbọchị for you. Ọ ihe ọ Ee, taa bụ nkwọ. Ụbọchị nje Gabriel ji eje ozi. Bishọp n'elu bishọp. Ah, n'ọhwa n'enu ọhwa aka ji ọhwa ọ nze ka ewu. Yeah. Dịka anyị bịa n'obugu today, anụ m afụ m na o nwere ihe a na-eme kee ka ụbọchị dị ana because abụ m na eze ana ka ewu. Egbu nwe ọzọ nnọọ. A kene m Chukwu, kene ndị ala. N'ụbọchị taata bụ nkwọ. Ọ bụ nkwọ. Bụ ọdụdụ nwa na-eri akụ n'ala Igbo gbaa gburugburu. Oyibo. So n'ụbọchị taa bụ nkwọ ka akụkụ n'ihu ekwe na eze na-eme nke mbụ n'okunu bịara nye m ọfọ ana. Ọ dụghọ mgbagha, ashị adịghị ya. Ee, o nwere ndị na-agbanwe ngweri ngweri ka ha were ọghọ gwakọta ike ukwu eji ha egweri nyajie agbasasị ya. O wee rute atọ kpọhụ aja na wee were ọkpa ya rutebe m na nke kachi nke m ji mewe ji ma hụrụ mama hụọ bụ na ọ sị ma ọ bụrụ na m abịa ha were ọhụ a taa, ọ bụ ọkwata ka o kwuru na ọ ma abịa ha were ọhụ a na-ewezuga m. Hey. Na m abịakwa adụ ndụ ya eweti onye ọzọ na ọ ya ewezuga m before onye ọzọ abanye. Nkọcharụ ndị be m ga na-ekwere ka nsi jee ka nsi na ndị be m bebe akwa sị ka ka esi ya eme ọkwara ka ebu na-emebe ndị ahụ unu weta ihe ta emebe unu weta echi emebe. Chukwu mee ebere ha weta ihe ahụ m ka oke ewetara oke ewee na-eme ekita na-amanyeji eko ka ama ma ọ ya eruducha na nsọtụ na nsọtụ. Oyibo. Ihe niile enwe nke ji ike m so na ekene m ha. Kene ha, kenesie ha ike. Ndị niile si na-adata ha ọtụ na ụfọdụ afụta ha ọtụ na ọrịrị, o nweghị onye hụta. Ọ bụrụ nnukwu ihe dọrọ m okwu ụbọchị kwuru. Ee, so na ana m hụ a na-enye anya mmadụ dịka Chuku Maazị, ọ nọ ebe a aka ji ọhụụ ngere. Ọ nọ n'obe ya. Ọ ihe ya ọ nọrọ gburugburu esi na emere ihe ndị a. Oh yes. Na-ekene Chukwu, kene ndị bụ ndị ala si na ahụ ije ogologo ndụ, kene eze ana ejekwute m akwa Emeka. From Igbo Ukwu. Ee, from Igbo Ukwu, eze ana Igbo Ukwu. Eze So ọ nọ n'akụkụ m. Ọ bụ ha na-abụ bịara ha bụ ọ bụ na ọ bụ ndị ụka si na ọ bishọp na-abụ bịara ebe a na-echi echichi ahụ. So na ha na-abụ ogbo eze ha na-abụ bịara na be m tata wee nọ hụ na ihe niile mere na ọ gara nke ọma. So ekene m ndị ga nsị nnọọ ọ ka ọ dị mma ka a na-eme ahụ izu unu. Oh yeah. Ọnwụ ihe gbuchiri m unu, ada ha nwụchiri unu. Ndị ndị nka nke onye nwere ibe eze ka gịsị ya. Ee. Oh yes. Eze ana Ikenga ndị gboo, ndị mbụ, ndị egede from aja ana Igbo Ukwu. Eze ana, anyị ekene gị. Ogidi. Ah. Ikwuo gịnị? Enweghị ọzọ m na-ekwu ọbụ na ekele Chineke n'ụbọchị nke taa. Ịga nke wedata na obi dị m ọcha, obi dị m aṅụrị na abịara soro nọnyere nwanne m nwoke bụ nwanne ya nwoke bụ Okeke Okeke Nwankwọ. Ọdụ mmụọ. Ọdụ mmụọ. Ka ọdụ mmadụ. Ọ bịara mee ihe anakwuru na ndụ very great. Ọ ihe anakwuru ka o mere maka na ọ bụghị mmadụ na-enye gị power, ọ ndụ akwụ ha anya be nna ha. Ọ ha kpọlitere wee si na ọ ya bụ onye eze ha. Anụ ya ka o mee n'ụbọchị tata na n'obi dị m aṅụrị emepụrụ ya na be m mgbe nke m anọgidere m jebe n'ala ọ ha kpọrọ m jebe wee were ọfọ aja ana obere eze ana. Kedu ọfọ ị na-akọlụ agọrọ ya n'ụbọchị tata? Ọ na-agọrọ ya bụ na Chineke nye na isi ike mgbe anyị mụrụ ụmụaka anyị niile, ma nwoke ma nwaanyị bịara ebe a, ma ndị ofu bụ na ama etiti. Chineke nye ya isi ike, nye ya ka ọ kelee ma mgbe ka anyị na-ahazi ya na nke anyị na ya. Onye bụ na bịara akwa bịa na bie ma bịa na ndị ichie ma bịa na aja na ka ekpere onye ahụ ji wee bịa ka o regbaruo. Ka ọ bịa na mmezu. Yes. Mmụọ na-eri ide ọ dịkwa ka anyị na-agba. Ọ ibo. Ọ mmụọ nwe ide ide. Yes. O. Ekelekwa m ogbu ya ụbọchị nke taa. Ekwu ya kwudobe ya. A sị na ọ ga-agbara ya. Gbara ogbu ehi niile. Ọ ihe o. Ọ ihe o. Oh yes. Yeah, onye si n'isi anyị na-awa aja nke ka ọ ga-eji wee chụ. Asị ọbịajebe onye abịawuni ọ na ji mkpuku apụ na ya. Ụkwụ ọma anyị ji bịa n'obodo ama etiti today nke anyị ga-eji ka ya nna ya aka ya mma o. Na mma ka anyị nọ. A sị na ọ na mma na mma ka ọsa ji ama na nkwụ na ụkwa. N'ihe nriju ọhụụ nke onwe. Otu a ka ọ ga-adịrị anyị n'ụkwụ na ije n'afa Chinwe Okike na aja ana. Ndị mbụ, ndị agada, ndị bụ nzọụkwụ ọbụla. This is me, Okoye Nwabueze, na ama etiti ya Orumba North ka anyị nọ na-ekwu onyonyo tata n'ụbọchị ndị ana taa n'ụkwọ ndị enu na ndị ana ji anọkọ n'ikwesị ntụkwasị obi nke olileanya ndị mbụ, ndị egede. A sị na izi ndị gboo siri ka ka ị ga-esi gaa wee dị ndụ na-ekwu onyonyo ee n'ọfọ ka ide iji awa ana n'ihe nriju afọ ka ọsa ji ama na nkwụ na ụkwa. My father si na ileru anya ala eru oge ana na ọ na-ana ka mmadụ niile bụ na ana ka mmụọ niile nọ n'afa Chinwe Okike na aja ana.